Ndewo gị bụ onye Igbo na-ege ntị. Anyị abịakwa ọzọ n'ihe mmemme anyị n'oge anyị ji wee na-akụzi ọtụtụ ihe dị iche iche. Awa na-asị gị bụ onye jere ahịa taa, ka isi wee zụkwala ọfụma. Awa na-asị ndị jere ọrụ oyibo ụnụ alụkwala nke ọma. Anyị ji n'aka na ụnụ lụrụ nke ọma. Gị bụ onye nkụzi, ka isi wee kụzie taa, ka ịkụzikwala nke ọma. Gị bụ nwata akwụkwọ, ka isi wee mụọ taa, ịmụtakwala ọfụma. Awa na-asị gị na ihe anyị nwere tata bụ ịkụziri gị ọtụtụ anụmanụ dị iche iche na aha a na-akpọ ha n'asụsụ Igbo. Different animals and their names in Igbo language. Biko soro anyị ka anyị jee. Asụsụ Igbo, aha ụmụ anụ dị iche iche n'asụsụ Igbo. Names of different animals in Igbo language. Nke izizi wee bụrụ ibuba. Ibuba bụ butterfly. Ibuba, butterfly. Ịnyịnya ibu. Ịnyịnya ibu bụ donkey. Ịnyịnya bụ horse. Malụkwa na ọ dị iche. Ịnyịnya ibu, that's donkey. Ịnyịnya, horse. Ijiji, housefly. Ijiji, housefly. Icho, parrot. Icho, parrot. Ụmụ mama na-ekwu okwu nke ukwuu. Agụ, tiger. Agụ, tiger. Ọdụm, lion. Ọtụtụ mgbe ndị mmadụ ọ na-eweta ihe mgbagwoju anya. Ụfọdụ na-akpọ agụ lion, mana agụ bụ tiger, ọdụm bụ lion. Ọbọgwụ bụ duck. Egbe bụ kite. Egbe na-ebu ọkụkọ, kite. Ụfọdụ na-akpọkwa ya hawk. Udele bụ vulture. Anyị nwekwara ọgazị. Ọgazị bụ guinea fowl. Ọkụkọ bụ fowl. Ụfọdụ na-akpọ ya hen, ụfọdụ na-akpọ ya chicken. Ezi bụ pig. Nke a wee bụrụ ewu, goat. Anyị nwere nza bụ sparrow. Anyị nwere enyi nnụnụ bụ ostrich. Anyị ma nnụnụ anwa na-eto ezigbo egwu n'igwu ezigbo igwu, aha ya bụ ostrich. Anyị nwere ene bụ deer. Anyị nwere ehi bụ cow. Anyị nwere oke bụ rat. Oke na-ebi n'ụlọ, oke na-ese anyị ebi. Oke bụ rat. Anyị nwere ọsa bụ squirrel. Anyị nwere nkịta ọhịa bụ hyena. Anyị nwekwara nwamba bụ cat. Anyị nwere enyi bụ elephant. Anyị nwere mgbada bụ antelope. Anyị nwere ụsụ bụ bat. Anyị nwere ọkwa bụ quail. Anyị nwere ngwere bụ lizard. Anyị nwere nkakwụ bụ shrew. Anyị nwere isha. Ị na-anya ọkwa ije na-esi isha bụ crayfish. Anyị nwere mbala bụ frog. Anyị nwere awọ bụ toad. Anyị nwere eke python. Anyị nwere ọtụkọkọ bụ nnụnụ agụ ọpịdo osisi, ọ na-atụ ya na-atụsi ya ihe. Anyị nwere ọtụkọkọ bụ woodpecker. Anyị nwere ebule bụ ram. Anyị nwere nduru bụ dove. Anyị nwekwara ugo bụ gịnị? Igbo. Anyị wee na-asị gị ọkwụ taa ka anyị si ebe na njedebe ihe mmemme anyị nke taa. Anyị wee na-asị gị bụ onye ọma na-ege anyị ntị. Anyị bụ n'obi na ịmụtara ihe anyị kụziri. Anyị bụkwa n'obi anyị kụziri gị ihe wee mụta ya. Biko na-esonyela anyị n'oge a n'izu ụka na-abịa abịa. Anyị wee na-asị gị udo dịrị gị, ịbụ onye Igbo na-ege anyị ntị. Ka emesịa